ngwa gee ntị. Ndị okwu m na-agara na-abụ ndị nnukwu ọga na ndị obere ọga na-abụ ha si ime obodo ha kpọrọ nwa bọyị bata obodo mepere emepe ha agaghị enyejili ụmụaka afọ. Ngwa gee ntị. Ọ na-adị n'gị ka ọ na-abụ ụmụaka awa nọrọ n'ime obodo nọ na vileji ha agaghị erilicha ha agaghị eri nke bụ nri. Ọ bụkwa otu ahụ ka ọ dị n'ebe a na-eriju afọ ọbụla ime obodo. Yes, ebe a na-eriju afọ bụla ime obodo. Ya bụ ịkpọrọ ụmụaka bịa Lagos, bịa Abuja, Port Harcourt, Kaduna, Ọnịsha, obodo mepere emepe nyejunye ha afọ ka a na-agba mbọ anyị ụmụaka rie ezigbo nri dịka otu ha si eriri ime obodo sujie nri afọ. Ife ụmụaka adị agile now. How many times would they tell you before you know that Nigeria is not? Ha si duruwo suru kebụ akala abụ ha lụrụ onyi gadebere gị ya ji ọgba ọgwụ ka ebe ụmụaka na-ebu ngwa ahịa na-atụ katọn ichere ọ bụghị ike na-eme ya. Gịnị ga-esi were kpọrọ nwa boy from village gbagota Lagos obi gara agba gị na mgbe ọ nọ village ọ dịghị ericha o mere nri na kichin ile anya somehow. Ọ bụ etu esi eme ya. Nwata dị otu a mgbe ọ nọ n'ime obodo agụụ adịghị agụ ha. O jechaa bata ihe adịghị n'ụlọ ọ baa ime ụlọ sụọ akpụ sujuo efere jegoro crayfish 200 naira ose tinye magị suo n'ọkwa tanye obere mmiri sujuo nri afọ. Jesus is Lord. Ọ bata n'oge mgbede o nweghị ka o si wee dị ọba ime ọbụbọ bujuo na nkata bujuo na ite orugide ya nke fọrọ n'ụtụtụ o were mmanụ surie were gba ụtụtụ wee pụọ. Ị ga-akpọta nwa boy from village 2 weeks nwata eburu ọsa. Jesus is Lord. Jee cheki ofuma ahụ ụmụaka nọ village adịghị arịa ọrịa ọsa. Nyejunye ya afọ iburu katọn mmanya wọtụrụ 5 million bunye ya nwa gị nwoke a na-atacha nchanchan 5 seconds ọ kụrisiere gị. Mana ụmụaka na-esi vileji ike dịnụ ha tụọ n'ogbe ha bụrụ gị ibu na-agbara gị mbọ. Ụmụaka ebulu ume dịnụ katọn mmanya wọtụrụ 8 million 10 million 800,000 a na-atụrụ gị ala eburu ya na-abata nweghị ife ga-eme. Ịbịa ị na-emejọrọ ha nri weta ụmụaka ahụ gị amụrụ na tanship ịma na tancha mbụ ha dị na nwata wee taba tancha. Onye vileji mana o nwere ka o wesi dị ọmagoro elu mango were ma ọ nọ ebe ahụ 20 minutes 30 minutes ọtajuo afọ rituo ọsa adịghị. Ọ bụrụ oge ọ kara ube amaka egbuo ofe ọkwụrụ ya ka ị ga-efilu na ọ bịara Lagos na mgbe ọ nọ vileji na onwe ya ka ọ ha na ndị vileji na-eri ezigbo nri o. Ihe agba afọ ha ajụghị ma isiri egusi ejiri tọkị na azụ wee si ka gbasara gị o. Ihe ama bụ sị pịa ụtara ka o ju ha afọ. Ọ bụrụ na ọ bụ ụbọchị ụka esie rice ha gakuru nke ha ga-eri mata ma etinye stew abatala mgbede abalị. Ọ bụrụ na akpụ ụdị ma ọ bụ garị eburu ka ama na-ejie ha jiri aka ha sụọ nke ha ga-erili mata ma etinye ofe based on the level of ụtara emere ghọtago. Ọ bụrụ nke ha na-emere ụtara na-eri nri na-ele enyo ha anya somehow ibu na ha bịara abịaghị iritu gị mba. Ọnụ na-eri adịgo committed. Ụmụaka nọ village adịgo committed. Agụụ adịghị egbu ha. Ụmụaka nọ township adịghị akpọ ha boy. Ịkpọ ha boy abịaruo na line a na-ezuzugharị maka gịnị? Agụụ ọgụ ahụ ebere efe na-akpagharị na-achọ ihe a ndị Yoruba na-esi ka ekenyere ha ka ha rie. Ijego na village fụ ebe ụmụaka village na-ebugharị efere ka ha ga-achọ ihe ha ga-eri.
na kichin ka a na-esi ya nke ahụ isiri na kichin sụọ ha nri ha ji ejiri aka ha kwuwere ịghọtago ọ bụghị bịa ele mmiri a na-agbara gị mbọ flọ mbe na-efe ịghọtago ọ bụ nke apụtaruo na line nwata na-asa apụtaruo 2 weeks izu ụka abụọ nwata arịa bụla ọsa Jesus is abịa Lord. arịa ọsa a na-eriju afọ nwanne so onye juo nwa bụ ịgha afọ ka ọ gbara gị mbọ gbara gị ịpụta bụ ebe nwata na-agba mbọ dị aja nke ahụ a na-erila ahịa dịgodo iche na ọ dịghị eju afọ maka ahụ esirila ụlọ ya juo nwa ha afọ ka onye gị ife ị chọrọ May God not allow them, may them kill you.